Good morning, viewers. You're welcome to the program. We have a guest in our midst. Please introduce yourself. Yeah, my names are Ogbuefi Ezeana, ugochitubelu and Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afọ gbaa afa mmiri emelụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. What are the benefits of Igba Osawu? Yeah, thank you. The benefits of ịgba ọsọ agwụ. Gịnị bụ ọsọ agwụ? Ọsọ agwụ bụ maka ndị nwere agwụ. Ndị chọrọ ndị agwụ na-achụgharị. Ha chọzie ka ha jee for mentorship. Mma akọwa ya etu ọ ga-esikwa gị nghọta na-egbughị oge bụ. Ọ bụrụ na ịgba ọsọ agwụ nke mbụ, o nwere ihe dị omimi onye anwa nabatara gị maka na ị bịara bụrụ ibu agwụ. Onye anwa nabatara gị nwere some secrets na etu ihe si eme ọ ga-akụziri gị maka na mgbe ahụ iburu onye ahụ ibu agwụ, onye ahụ adịgo indebted to tell you the truth. Ọ bụrụ na onye ahụ aghọọ gị aghụghọ, ụmụ mmụọ aghọọ ya aghụghọ. Ọ bụrụ na ị bịakwutere mmadụ si a na ị bịara ịgba ọsọ agwụ na bie, ọ nabata gị, enwego spiritual contract, ọ nabata gị wee sị gị na terms and condition ya, i wee mee ihe gị na-ekwu. Nwere ike ọsị na iyi eburu ibu agwụ, i wee mee ihe gị na-ekwu, enwego spiritual contract. Ọ bụrụ na ọ ghọọ gị aghụghọ, ụmụ mmụọ ya aghọ ya aghụghọ, onye anwa dị obligated to tell you all the truth. Ka ofu nke abụọ bụ onye anwa ịbịa serve in all sincerity kwesịrị ụbọchị anwa ọ na-ese eti free, ọ kụzichara ọrụ, o nwere ọfọ ọ ga-enye gị. Ndị niile gbara ọsọ agwụ na be m, o nwere ọfọ anyị ga-enye gị. Ọfọ ahụ ọ ga-enye gị bụ kwubie okwu n'isi gị na ọ ya adịrị gị mma. Ọfọ ahụ o nyere gị bụ nkwado. It's like anointing you. Yes, ọ ga-eme mmụọ nsọ gaghị anwa ga na-akwado gị, and ọ ga-eme onwe ọrụ ọbụla ịlụbalụ nwee challenges, ọ gaghị ahụ ịkpọkụ ya si ọgadekwa ihe na-etu ihe na-etu ihe na-eme kere ihe a ga-eme. Ọ dị obligated ịgwa gị, guide ya gị ọfụma, because na ịkpọrọ ya ọga maọbụ na ịkpọrọ ya nne ọrụ gị. Ọ dị very important. Mana ọ bụrụ na onye ịgbara ọrịa ọsọ agwụ, iburu ọrịa ibu agwụ na ọjọọ ọsọ niile eso na social media, o wee nwee ka o siri ejere gị, i wee jụọ ya ajụjụ, ọsị ọgwa gị, ọsị ọma agwa gị, ọ chọgoro ịgwa gị ya, ọ ya agwa gị enu enu. Ọ dịka ọtụtụ ndị na-afụ na social media na-ada akụzigbu ọtụtụ ihe, ha kụziara ya, ha ma agwasị gị na enwere mmụọ eji epropel ọrụ. Enwere ike kwọtacha ihe niile ahụ na ihe ndị aja niile a, o nwere mmụọ ị ga-edunye ga-eje mee ka ya bụ ihe aga. Onye abata na ọ na-aba akụziarụ na ihe na social media, ị ga mee ya na onwe ya wọk ntị ọ dị. Ya bụ ọsọ agwụ nwere mmụọ onye ahụ onye ahụ agọzi gị, onye ahụ ga-enye gị ikikere, onye ahụ ga-akwụdoro gị. So o nwere ihe dịka ịgba ọsọ agwụ. Ọ dị very very important na ịgbasịa ya na onwelu inwere an age over anụ ofeke maọbụ onye kwak jere nọkịta si na ya amụtago ọrụ by male looking, and onwere onye bụ nna ya ukwu maọbụ nna ya ukwu n'ọrụ a. Ya bụ ayọ nna ya, ọ bụrụ na ị nwere agwụ, mma advice gị iji gba ọsọ agwụ. Ịgba ọsọ agwụ, ị ga-afụ na ị ga-edu there, because it's only professionals that succeed. Thank you. What are signs of a cold one? Yeah, a cold one nwere signs akara eji ama. Ọ na-ebido na nwa, onye akpọrọ ọrụ na-ebido na nwa, gosigba sign ya. Simple thing ndị mmadụ na-afụta anya bụ na efu na onye nwe ka na-akpọ onye ahụ ọgbanje, maọbụ onye ahụ dị ụtọ. Onye eji akpọ ya ọgbanje bụ na ihe gbasara ya discovered in mystery. Enwere ike ọ bụrụ ihe mere mgbe a dị ime, nwere ike ọ bụrụ ihe mere mgbe a mụrụ ya, nwere ike ọ bụrụ ihe na-eme n'ime ndụ ya. O nwekwara ike ọ bụrụ na o nwere ihe a na-akpọ ọnụ atụ, na ọsịgụ ngwajewe na ya afụ, na ịkpasuru iwe ọsọ ngwajewe na ya afụ iru efu. Something must happen negative. Ọ bụkwa na obiọma kpaa ya, ọ sịgị ngwa gị jebe n'ihi eleta ego na shop, gị gotakwara m biskit,
ijegotara ije ahịa ileta ego. Enwere something ga na-eme bido na nwa na ọbụna ebi observant. O nwere ike bụrụ onye ya na-akọta nlọ, ọ pụta ọ sịghị na ya lụrụ nlọ ebe Aunty Grace na aya ahụ. Ichekwa na like play after 2 days Aunty Grace akpọ sị last week na ya na-ayakwa ahụ. Ị na-agba n'aka na-agba n'ụkwụ sị na nwa nwaanyị kwukwara ya na ọrụ alụ, mana ị chọrọ ịgwa ya maka na ihe a dọrọ mma. Nchọrọ ifu na ọ na-abụ ịlụ ọrụ nlọ ahụ eme, ịghọtara ya. Then ifu na ọ na-abụ ịlụ ọrụ na nlọ ha na-eme, ma ọ bụ ifu na ọ na-abụ mmadụ mejọọ gị onye ahụ ataba afụfụ, ịghọtara ya. Ị na-afụ ụdị ihe ndị a na ndụ gị, ọ ya sign na-akpọrọ ọrụ nke doro anya ndị ọzọ na-afụ, ma ọ niile enweta ozi n'ihi na-afụ afụ ma ọ bụ n'ihi na-anụ anụ. Ihe a bụ sign. Nke ọzọ enweziri spiritual sign, onye ga-afụ ya bụ onye akpọrọ ọrụ dịgola activated, nwere ike ọfụ gị ọ sị gị kere ihe jizi gị ibido ọrụ, ọ na ịma ọ na-akpọrọ gị ọrụ, ọ mabụrụ gị from Adam. Ụmụ gị ihe kpatara ya na o nwere star, o nwere akara na-adị na-egere gị iru ebe a, let me put it that way. Nke ọzọ nke a spiritual sign for a spiritual person ịfụ. Enwekwara akara na-adịkwa n'aka as a palmistry. Nne gị anya n'aka will be able to tell you what is happening to you even without ịnwe afa gị. Ịghọtara ya? Akara ahụ na-adị, ọ na-edewa n'aka. Ya awụ physical science. And nke ọzọzi ewu enweziri some certain challenges ga na-eme, ihe awụ early science. Mana when he decides not to answer the calling because of n'ihi na-eche ihe mmadụ ga-ekwu, onye a ga-ekwu ma ọ bụ onye a na-ekwu, then ị mara ihe ọ pụtara bụ ịchọ ka gị na ha gbarịa. Ịma ụdị mgbarị a Jona agwara Jona na-aja ji ọrụ na-agbọrọ ya okwu, Jona na-eme na-agba isi akwara. Ịma mgbe ha na Jona gbarịrị according to that story in the Bible, etu mgbe Jona bịazi bee anya m, ịghọtara ya, ma ebuje n'obodo Ninive. So achọrọ m ka nke gị ruo to that level na ha ga-decide ka apịawa gị azụ. Mana ana m achịkwagoro na nwere sayensị ị ga na-enweta even before mgbe anyị apịawazi gị azụ, mgbe ị jụziri n'ime eje and agwago gị ya. Enwere ike ịgwa gị ya sign anyị, enwere ike agwa gị ya n'ebe ị na-eje ụka, enwere ike agwa gị ya n'ọdịnala, enwere ike onye na-aga na-efu n'ụzọ ezi ego ozi na ịmara na agwụ na-eme gị, ezichazie gị ịjụ na ihe abịa mpịawa azụ eseti. Daalụ. How can we defeat Amosu? Yeah, thank you. For us to defeat Amosu, gịnị bụ Amosu? Amosu bụ negative energy. Nwere ike nwere Amosu mmụọ, nwa Amosu mmadụ. Mana nke the point bụ ya spiritualist ga-amarịrị Amosu a na-ata gị nke si na mmadụ ka nke si na mmụọ. Yes. And ihe na-butere onye bụ Amosu ga-edetermine etu a ga-esi wee solve ya. However, Amosu na-enwe Amosu bụ mgbe anwa your enemies na-think evil against you. Mgbe ndị ihe ọma na-achọ imere gị, ndị mmadụ a na-agbachi ya. Mgbe ndị mmadụ na-ese ihe na-akpọ negative thought against you, against your success. Mgbe ahụ mmadụ na-aplan ihe ọjọọ, mgbe ahụ mmadụ na-eche ihe ọjọọ ọ ga-eme gị, ihe ahụ ọ na-eche bụ nyanwa Amosu. Ịghọtara ya? Mgbe ahụ mmadụ na-aplan ihe ọjọọ ọ ga-eme gị, onye ahụ na-ata gị Amosu. Ma mgbe mmadụ na-eje egobi ndị ajọ mmadụ ka ha bịa gbuo gị, ma ọ ka bịa megide gị, ma ọ ka adara gị ihe iji, ya bụ atụmatụ ndị Amosu. Yes. Now, enwekwara Amosu nke mmụọ. Amosu mmụọ bụ when o doro gị anya na-enwere spiritual calamities na-abịa ya way and you can't even understand where they are coming from. Enwere ike ebe ndị ọzọ si ga gị nwa gaa ebe nsogbu adị. Ị nwere ike nọ na mmemme biznes, ịgbọsa biznes gị, ndị mmadụ ga-agafe shop gị, jee na nke nebo gị, jee na-ego ahịa. Even when ị na-akpọ onye asị ya kọsụma bịa gotara m ahịa, ọsọ na onwere ihe ọ chọrọ, ị na-asị ya biko abịa gotara ahịa, ọkwụ na ya mana ị na-ego ihe na-eto ngwa iberi ya ego, ọsọ ụdọ nwere ka ya bịakwa o jee na shop nebo gị goye ngalọnụ. Ntị ọ dị. Now, mgbe a bịa na-emeghị ihe a na-emeghị ihe ahụ ka agbariere gị ego na shop gị, and ị na-emezi iji ahịa ileta ego, ọ bụrụ na ego ihe letara agwụrụ ihe letara nda one, meaning na ego dị na shop ga na-agbari gradually. Enwere ihe na-aka ọsụ ya. O nwere ike ọ bụrụ Amosu
bịanụ out of ihe imetara onwe gị, because o ji mmadụ na ji onwe o nwere ike onwe onye iji obi na-ata amoosu na ọma aga n'ihu, then the law of retributive justice ebuchigara ya back that na ihe ahụ ị na-echere mmadụ ga-anachighatara gị. Now otu a ka ọ dị nwee ndị bụ amoosu mmadụ. However, enwere ụzọ eji esi edifiti. O nwere amoosu na-abụ ọ bụrụ na ọ na-eme ihe ị nidiri ka ike ndị amoosu, anyị na-akpọ ike ndị amoosu maka onye maara anya. Nke abụọ abụkwa na enwekwara mmụọ na-achụ ndị amoosu. Yes, enwere mmụọ na-achụ ndị amoosu, mana ịkụ arụsị ahụ mbamba ọ chụbara gị amoosu. Mana ọ bụrụ na ịkụ arụsị ahụ mbamba, enwere condition bụ na gị nwa na onwe gị ama na-eme mmadụ ibe gị ihe amoosu, so that ka mmụọ ịkụrụ mbamba na-achụ amoosu wee chụbara gị amoosu mmụọ, chụbara gị amoosu mmadụ. Thank you. What are your advice to anyone that wants to go into polygamy? Yeah, my advice to anyone that wish to go into polygamy, example, polygamy is not for all, it's not for weak men. Even from the time of the ancient, ị ga na-ama ụdị mmadụ ndị a na-agba afa bụ ndị gara into polygamy, like the King David, King Solomon, name them, Abraham and rest of them. Then, mana problem a na-enwe nowadays bụ na ndị mmadụ, polygamy is a traditional thing. So if you want to go into polygamy and succeed massively, you must be a traditionalist. Yes. Mana o nwere ihe ndị mmadụ na-eme. Ndị mmadụ na-eje eme ihe a na-akpọ Christian polygamy. Polygamy is not for Christians. Yes. Because ị na-anụ nwaanyị nke a na-eje ama Jehova, nke a na-eje Deeper Life, nke a na-eje Catholic, gị nwa na onwe gị nwere ike nwere nke ị na-eje, ma ọ bụ na ị na-eje Anglican. Kedu ka ọ ga-esi wee work? Ime na kingdom divided and eze divide onwe ha ya aghasa. So ihe ị ga-eme bụ na gị nwa na onwe gị ga-agba nkịtị jụ na ihe eme like that. Ihe ị ga-eme bụ na polygamy anwa ọwa ọkọlụ gị bụ ị ga-akpọta ụmụ nwaanyị niile anwa. Ịkpọta ụmụ nwaanyị niile anwa, ịkpọta ụmụ nwaanyị niile, ihe ị ga-eme bụ igba aha ndụ. Igba aha ndụ etu esi eme ya wee kpọtafa igba afa ndụ, gwafa the terms and condition, and terms and condition bụ onye fụ ihe ọjọọ ga-eme ibie ekwena ka o mee, onye chenara ibe ihe ọjọọ and rest of them. O nwere ka esi eme. So ọ bụrụ na ị chọrọ ime inwe chat na WhatsApp, agwa gị ka esi perform the ritual. You perform all the ritual, people that are involved including nwa ga na ebe ahụ perform all the rituals. Onye ọbụla chọrọ ịbụ a partaker to that particular marriage, we esowere ọchịchị ya taa wee participate na the ritual. Ọ bụkwa na ofu ka ị nwere mechachi inwetakwa another one, then ịmakwa na onye nke bụ anwa onye ọfụ inwetakwa ga-esokwa ndị ochie n'ọbụla wee megharịkwa the ritual. By so doing, a man idugo ha under oath. When they are under oath, they will abide by it. Onya that the family will be at peace. But ọ bụrụ na n'ịma na chọrọ idu ha under oath, there's no point of bringing people with different beliefs and into your family under polygamy. It will not work. Thank you. Is there any benefit of making charms? Yeah, making charms is a negative thing. Negative charms. Gịnị charms? Kedu ihe na-eme ndị mmadụ ji aje ka eje mee charms? Purposely ihe ndị mmadụ ji achọ ka eje mee charm, like example, ndị na-eje eme oke ite na-eme charms ka ha wee manipulate your others, ka ha wee take advantage of others, ka ha wee were ihe belong to others. So ifụna ya na ihe niile ahụ butere ihe bụ for personal aggrandizement. So ọtụtụ ndị mmadụ ihe na-eme ka ihe bụrụ ihe ọjọọ bụ ya intention. So ọtụtụ ndị mmadụ na-aba into making charms, ihe ha bụ n'obi wụ ka ha manipulate ndị ọzọ. So mgbe ahụ anyị si ka ije manipulate ndị ọzọ, ọ ga-eme gị ịba into charm, ọ ga-eme gị na-adị self-centered, ihe ịma bụ ka imegide ndị ọzọ. So mgbe ọ bụla ị na-agwa ajọ ọgwụ and ịma na ọgwụ na-efe efe, ka ị nwere idea, ị bụrụ onye na-ebu ọgwụ na-agwọ ọgwụ, nwa na-ebe ọrụ na-aka sịrị ọgwụ, ọ ga-amanipulate come ya wee. You know why? Ihe ọ ga-eji wee bịa ya wee bụ na ọgwụ anwa for something similar energy to nke dị n'ahụ ya. Ọ bịazie energy anwa ọgwụ ahụ ibu n'ahụ
attract kwa another ọgwụ. Ifuru ihe dị na ya, energy bụ na ahụ ya attract kwa another ọgwụ. So mma advice gị go far away from charm, and ịma na charm na-ebu ebu. O nwere ebe charm ya eburuo, o jide aka ya kpaba nri. Nwere ike mgbe ọ ya akpazi nri kpaba nri n'ahụ gị maọbụ n'ahụ ezinụlọ gị maọbụ n'ahụ ụmụ gị. Daalụ. What are your advice to ndị ọdịnala? Yeah, my advice to onye ọdịnala, ịbụrụ ezigbo onye ọdịnala, sọba nsọ ana. Ọdịnala abụrụ get rich quick. Ịbụla n'obi na n'ịbụ onye ọdịnala tibe aka n'ihe ọjọọ, maka na nke bụ eziokwu. Ịbụrụ onye ọdịnala, marụ na kama na-eme exist, marụ na ọfọ na ogu na-eme exist, marụ na nemesis na-eme exist, marụ na ometara bụrụ na-eme exist, then marụ na ihe a na-akpọ law of retributive justice nọkwa ya. Ihe niile abụ the laws that ensure na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ya aghọrọ. So ị bụrụ onye ọdịnala, bụrụ onye ọdịnala a bụrụ onye ọdịnala a n'isi. Ịbụkata na onye ọdịnala na-eme omenelu. So ihe na mma advice onye ọdịnala bụ ịmara ihe ọbụla bụ nsọ ana na-asụ ya. Ịghọtara ya? Ị na-asụ ihe ọbụla bụ nsọ ana, it shall be well with you. My advice bụ ịbụrụ onye ọdịnala kaba arụ. Ọ bụrụ na ịbụ nwoke na enubụrụ nwaanyị, chọba onye ọdịnala ibe gị. Yes, ọ bụkwa na enugo anụ, kabakwa arụ ka ya partner ghọta ihe ị na-eme ọdịnala wise. Maka na ọ bụrụ na ọ ghọta ihe ị na-eme ọdịnala wise, gị na ya menwe problem. Mana ọ bụrụ na ị na-eme ghara ịkarị ya long, ị ma na-achọ ọ ga-afụrọ o mebisi ihe dị n'ezinụlọ, because ihe ị na-eme doro ya anya. Gịnị ka m na-ekwu maka ya? Ị bụrụ onye ọdịnala, jide ọfọ na ogu na-asọ nsọ, then ị na-asọ nsọ, I shall be well with you. Thank you.